Are they fine? Eh? Now my first time of coming. Dai, Franco, come here. Yes, sir. Yes, sir. Okay, church. Okay, church. Network na yen so. Inere. Mba. Mba, I'm a record. Inahere goof. Hello? Agam di jere goof. Mba, I'm a goof. Ki kwende lab. But Lab. I'm on the one them magazine area. Icha de nere lab. Oh, and them one area, and then area, and there you work in area. Garcia. Jela hanama. I'm gonna have the Konama. Iga I'm a man, I've been down. Network. Network. Network na yen so. I'm man na hang. Ọ na-ajọ mpụ ajọ. Abịa m ịchọ ego. ego. Ego oyibo. Dọla. Bele cho dollar nga. Pas na ebe na YouTube ọ bụrụ ego. Anyị ko bịa wa nga m nọ. Enwere ike ịchị ọchị. Ka ihe ikwu bịa ka na-eji ajọ onwe gị na my life nga. Enidi m ego. Ka ndị Igbo tọọ ọnụ m ego. Dọla ka m chọọ, achọkọ m naira. Netwọk
afternoon. Ka ihe na-eme? Ọ na-arụkọ ị? Solomon Chikere ọkụ enyi ya? Good afternoon.